ne the girl eba. Ne eba. Ne the girl no ọgwụ before nwa. Ebe ọbụna nwa no ọ ga-agbarụ m aka ebe. This lady na ga-agbarụ m aka ebe ọbụna ọ nọ. Ihe a bụ na Niger Foundation before nwa. Ihe a moment before the girl nwa. So nsi ha niye me bụ na ma ka m mesi break news a na mma anata Enugu. So ha na-agbagharị buru the girl si na ha chọọ ịgwa ndị village ozugbo. Burugodi the girl tii na mortuary ka ụmụnne ya nwee ike ịbata aso onwe ụmụnne nwoke na-abụ ka onye ọbụla nwee ike ịbata nsi ha okay. Ha na-eme withdrawals from the account maka account the girl ka eji mee the fundraising. Onwe ATM card limit ya bụ 500,000 naira. Ha na-emekwe na-withdraw ego na-agbari ya na-agbagharị. So eruo one day ha gwa na a ga-abịa Enugu ka anyị gwa ndị mmadụ officially say ha thank you. Gwa ha na nwa bịara iku anwụgo. So they came to ebe m bi n'Enugu mụ na ha mee meeting ha ụmụnne ya na-aba ahụ so bịa. Then ndị village ha dị about 10 or thereabout maka mma na ha bụ moto na-abụ wee bịa. So emesie the meeting eme live video. Si unu n'ihe dị na account ọ dị ka 44 million or 45 thereabout. Ebe 45 million or I have to be sure with my figure. Ebe 45 or 46. If any na be able nje na phone mo nje na bank nwete the record. Then at the account. I say ebe God and this girl and we go how do we do it? I say ke were 15 million ruo ho no na village. Obo mu na aru na ahu. Onye na aru no bo nwanne ha nwoke mana oboro nwanne ha na afọ. I say na ga eji oboro 15 million, 16 million ka ga ejiri uno. All you know sisi me. Ha say na ga enye ha 1 million naira ka e we me burial. N'enu nke ha wegoro ewere before. Enye ha 1 million. I say na ga enye m 3 million naira. Unu may approve, unu may approve. I say na ga enye m 3 million. Nye nwanne ya nwoke nke ọzọ 2 million naira. Then nwanne ya nwoke nke bụ di ọkpara nọ na Abuja. Na ga enye ya 5 million naira. Oh, unu nwa may approve. Ihe ni na biye ku na live video. I wish na nga fa akwo nji we dia. Elder di ọkpara 5 million. Mo me ya 3 million. Nwanne ya nke ọzọ 2 million. Ilu ụlọ 16 million. Onye lụrụ ụlọ ahụ bụ nwanne ha mana ọ bụrụ nwanne ha n'afọ. Period that guy na-alụ datin. Ọ na-alụ dị ụlọ material bịazie bịa gala ọnụ. Instead of the ụlọ iri 16 million, orie 19 million. 45 million, yes. Enwe ndị na mana ọ mecha karịa 45. Ọ dị ka dị ego mecha land ya to 48 million. Maka people we are donating after. So we desie the thing. Unu may approve na ga eji 16 million lo no nye di ọkpara ha 5 million. Nye nwanne ya nke ọzọ 2 million. Enye ewe 1 million made the memberia. Maka ndị be ụmụnne ya na-asị na ga emebere ya. Nsi a na onye abụ nwaanyị anụbeghị. Abụ m onye Nkanụ, ama m ka ndị village unu si eme. Mụnwa bụ Okwuluora now. Alụbeghị m ụlọ na village. Amụtabeghị m nwa. Ọ bụ na nwa kịta Chukwu ekwe na a ga-enyi m n'ọfịa. Amanye m na be nna m. Ndị Nkanụ ba ya dị emo na. Nsi a na onye a bụ nwa agbọghọ. Do na ọ karịgo nwa agbọghọ o kwesịghị ịbụ nne. Mana dị ụtọ ọnọdụ. Ọnụrọ di, ọnwụchuo. Nsi a na enwere ihe dị ka ịkwa mmadụ. Ha sisi nye ha 1 million. Anyị nye ha 1 million. Ihe kwesịrị ịfọm n'aka bụ 23 million naira. Mbịade na Facebook na anyị nwere excess of 23 million. Ka a ga-esi mee di 23 million. Okwe ya na Facebook. Ha were 1 million for burial. N'enu nke ha na-ewe before. Ewekwe 1 million. Mwa ji aka m send her 1 million because the girl nwe the account anwugo. Ihe account a na-withdraw na POS about 500,000 naira. Oge m mee the broadcast. Onu nwa na ebe a sị mụ na ta ha the card ka a na-withdraw the ego ka ọ na-aba na account m ka a na-eme the expenses. Instead of ikwu onye lụrụ ụlọ 16 million nwanne ha nwoke afụbeghị m dị ụlọ. Ejebe na the owner picture ka na sendere m. Enwebe m efe ime attend to myself, my family and my health. Ọ bụrụ ijebe isi agụ ije fo ụlọ. Ihe o jiri ụlọ bụ 19. The problem bụ na the boy na-agba m den na ma ụmụnne de girl ndị nugo di. Onye ọbụla sị na ọ ga-eketa ego. In fact, wahala bịa dị na family. Fundraising eme ka e wee zoo onye arụ adịrọ. Eme fundraising tata. Onye ahụ nwụọ echi. Ụmụnne onye ọbụla emigo mma ma dị ọkpara nọ na Abuja onye ọbụla mee ya mma nwere ụdị threat ya dị enwetara period
Instead of your solo threaten or no under to rega no one get quifage GMA. Okwuluora Ndi Igbo, I am not here to drag you, and don't see this video as a dragging video. Even you that is watching me, a lot of people they just badge into what they don't know about. But I'm here to say my own opinion with no insult. Okwuluora, there is no doubt about it that you are doing great in Igbo land. You are doing well. At least God is using you to save 1 or 2 souls. Or in fact, you are trying, and we are proud to have someone like you. His grace. But you see the way you share that 20 million naira of a sick person that later by. I condemn the way you shared that money. I condemned the way you shared that money. The money was contributed, in my own opinion, no, the money was contributed for a sick person, and the sick person later by giving the family 1 million, 2 million. Are they not working? Giving the family 2 million, but building a house, I approve that. But giving them money, I don't understand. Okay, fine. But you also using the money, see the money get wavy. I'm not dragging you. Don't see it as if it's dragging. But all I thought, even party, a cow party. No, nah. You would have used that money and invest in other sick people because you have stated it openly and clearly that there are a lot of sick people on your DM. There are thousands of sick people on your DM begging you that you can't get all of them. Using the money for scholarship. They said that you said you use the money and that's one person that 1 million naira is somebody that is supporting the Enugu Rangers. That 1 million naira, sorry to use that one, that 1 million naira would have gone a long way in supporting saving a life too. The way you share that money, I didn't like it. Okwuluora, you are doing great. Let me tell you, Okwuluora, you are doing great, and no one is above mistake. I believe this is a mistake. In case another time, Okwuluora, in case another time, don't share the money in the way you shared this one. Okwuluora, probably, I guess the best thing for you to do is open an NGO. The same way Very Dark Man opened her own. Everything is being transparent there. So avoid a lot of people blaming you, telling you, accusing you of this and that. They will go to that website and see everything. You are big to do that. Do that to avoid people who damage your name. Social media will tarnish your image. Okwuluora. You know about it already now. So the best thing for you to do, are you seeing anyone dragging Very Dark Man, no ready to maker? Avoid all this thing. Open an NGO. Is my humble advice to you. This video is not for violence or it's for peace. But the Okwuluora, I still love you. You are still my brother. In case of next time, do better. What the thing? Onye nke dị ọbara ha si na enwere ihe ọ na-arụ na Abuja. Na ndị village ayogi abata na village na ọ na village na-enedo mme ya anya ka a na-afị ya anya Okwero. Oh, this boy ka a si ka enye 5 million naira. Onye na-enye ego a ka o wee na-eme ihe niile abụ onye nke ahụ bụ onye village ha kpọm wee jebe ha. Maka nwanne ya nwoke ahụ amara m onye ọ. Ego niile anụ nwa. Ihe transfer ga I think total of 29 million naira. 29 million na nje na WhatsApp, nje na chat money ya nga ya now. Nje na chat money ya kita ị ga na afụ bụ sleep. Ihe a bụ chat money na the guy. Ị na-anya ife ị ga na afụ bụ transfer. Ị na-anya ị ga na afụ bụ transfer n'ụlọ. Level alụgo n'ụlọ na transfer na-eme. Ihe a bụ transfer. Ana m send maka ego a na-abịa na account m 500,000 naira every day. Na ebe a na-arụ ụlọ n'oge a na-awa foundation dị ụlọ ebe a na-arụ everyday a na-esendere 500,000 dị ego ruo yere ka 3 million nne anya ọ bụ na ihe alụrụ adịgo mma n'anya nsend ya 3 million a na-alụ then ụmụnne dị girl ndị nke nugo dị according to edu na-agwa m na ha niile na-esi ọnwụ na a ga-ekenye ha ego and ọ bụ na ị na-ege ntị last year asim na ị ga-eme ndị arụ dị empower more than ndị arụ adịrọ because onye arụ adịrọ igbu ya nkịtị inyeri aka ọya ba ahụ enwe more than 300 people nwe kidney problem na-akpọ m now. Each kidney patient need 50 million naira. You can imagine 50 million times 300 and you were 50 million ahụ chance onye ahụ ị survive elu 30% from experience. Ọkụ unu na-afụ ebe ọgọm na-eli dị mto abịa na-eweta dị ego unu nye eme ikikere si m were ya mee people empower
asị m na m ga-eje na Anambra jee n'Enugu jee n'Imo na-eme people empower unu nwa gwa m mee m ife niile a asị ya mee NGO meme ana m agwakwa unu tata anọ m into properties ka m na-ele ewepụ na m ji ihe niile m nwere n'owe enye people aka I don't think na onwe ọgbọ m n'Enugu steeti anyị aka m nwee ego enwere m ego mana enwere m income Chineke ka usu niile nke ndị ahụ gbara witness this girl nwụrụ anwụ ebe ọbụla mkpụrụ obi ya nọ ya gbalụ m aka ebe ọ bụrụ na eji m ego ha ma afụ n'echi mana ọ bụrụ na m ejiri ego ha Chukwu gọzie m and ọnụ ọbụla a sị na ọnụ ọbụla kwuchara onye aka ya dị ọcha na ọma ngaziri ya now eweta dị ego I went to Unizik and ife niile a dị na live video eje m Unizik ememe emergency stop na Unizik maka ụmụ akwụkwọ na-ata afụfụ too much ọ bụrụ na ị mara onye mbe fu na eji m students egwu ejiro m students egwu eje m Unizik ke fonu m enwe fonu ndị ebe a ka ebe ndobere ya eje m Unizik eburu ụzọ kpọtalụ m ihe fọ n'aka m bụ 19 million eje m Unizik eburu ụzọ gosi m ụmụ akwụkwọ kpuru ishi egosi m na Unizik dị 10 nye ha 1 million naira that the same match enwere m the picture ihe niile dị na internet let me find the picture this is ụmụ akwụkwọ Unizik ebe ha na-ewere the 1 million naira ihe ndere ebe a bụ thanks to student leadership of Unizik for helping us to deliver 100,000 naira to 10 special needs students. God bless them. Yeah, man, at 2nd of April 2024. Yeah, but oge mere ụmụ akwụkwọ Unizik empower from Diego. Ememe quiz na Unizik. Ụmụ akwụkwọ bịa pụtago egwu ihe nye ha na Unizik bụ total of 3.6 million naira. Emesi m na Unizik after spending total of 3.6 million naira plus 1 million naira. Eje m n'Okopoli. Egoro ụmụ akwụkwọ Okopoli efi. Eshiri ndị mmadụ 2000 n'Okopoli. Ife niile a dị ebe a. Ọ ije n'internet ị na-asaachị ị na-afụ. Ihe a bụ oge a na-eke nri n'Okopoli. Ememe ụmụ akwụkwọ empower n'Okopoli 6.9 million naira. Ememe empower niile a na live video. Ọ bụ na ị na-anya ebe m na-emekwu izu ọ na-adị na live video. Oge nje Unizik ememe ụmụ akwụkwọ Unizik kidney function test onye ọbụla enwetago result ya ihe eji mee the kidney function test bụ 1.6 million 50,000 naira abata m n'Enugu ọkwụnụ si mụ ka edi ego ihe eji ego ahụ medi ebe a 20 million abata m Enugu kpọọ people na Okpara Square eme kidney function test almost 2 million naira emere ya na Okpara Square emekwu is that day people win almost 2 million naira nke a bụrụ na spa ebe emere nke a bụ na Okpara Square then emecha m nke ahụ jee na Godfrey Okoye University merụ ha quiz one girl win 1 million naira mmadụ na win 200,000 naira kwa ya then eje m na UNTA ji ife obere nwa arụ adịrọ wee 2 million naira nye ndị nọ na ward ife a bụ na ego a ka ọ dị na ebe nna wee mee onwe m arụ na anwa agụchabere unu m ihe nji ego m wee mee o nke dị ya Enugu kidney function test then nke a bụ Okpara Square Okopoli empowerment onwe one guy na Enugu a na-akpọ onye amụma na support Enugu Rangers enye m ya 1 million naira after ka nyechara 1 million naira eje ebu na spa ogboro na abụ mee quiz 2 million naira then Simba na ọ bụ na emesi ife niile a then ọzọ mme na ihe ọzọ nji ego ahụ mee onwe mbọsị mkpọrọ ndị mmadụ si ha bịa na the cash na achọrọ m ime ndị dị depressed empower with 2 million naira na ife ndere ebe a I will support depressed youths with the sum of 2 million naira 5 p.m. location the cash eweta m 2 million naira n'ime dị ego si onye ọbụla dị depressed bịa na the cash ka m mee ya empower from ime people empower 2 million naira ihe m meziri empower na spa bụ 6 million naira ama m mefere ya
men people empower na spa 6 million naira. Year for na Diego after can calculate. Now them call 3 point something for them call 4 million naira. In Simba, they need to something not the tangible. Nje na UNN so can you one girl scholarship. And one basin na Facebook ko say ego ne gezu some of us na follow gafo. Ego ne gezu is mmadụ na akwụkwọ from year 1 to youth service. Oh mo wajoda ajuju. Ego ne gezu iji wee zo mmadụ na akwụkwọ from year 1 to youth service. And when they na say ya me no ma ego nni, ma ego mmiri, ma ego moto, ma ego panty na eyi. Akwa from year 1 to youth service. And when they need 10 million, when they need 20 million, when they need 5 million, when they need 15 million. Ejem UNN. Only one girl onye Enugu Ezika Afiabo God's own. Can go soon to the girl. Enyem ya scholarship. Enyem the girl Sinega and the girl scholarship from year 1 to youth service. Let me bring the girl, okay, for. Kamano ebe mmemme kata ogo. Kamano ogo moge boom. God's own bafia. God's own. Ne the girl eba. Ne the girl unye scholarship eba. O sendere ma akwọ mbọsa a ga-eme matric na ọ chọrọ ka m bịa. Dezielu message na shift go date matric. Na ego m sendere ya mbọsa ọ gwa m na ọ chọghị ibido akwụkwọ. Yem sendere ebe a bụ 400,000 naira. Yem sendere ebe a ka date sendere ego a. Esendi me ego a na February 8, 400,000 naira. The girl nwetere ụlọ 350,000 naira. Nsend area 500,000 naira. Neya, esendi 500, osim no nwetere ụlọ 350,000. Maybe this girl will spend close to 2 million. You can imagine second year, third year, fourth year. A program na Dunamis. Nye the second student scholarship. Second student scholarship. Scholarship now about we chop that now. 30 million self by not even see 2 people out of school for 4 years. Now, were go me ego ni na nyenda. Nye that boy ko onye the family. Asi na agwara onye nke di okpara si aga enye 5 million. Ya bata village before the enye dia 2 million. Onye nyere ego ka mkpọ ya na phone. Ka mkpọ ya na phone ko unu na anu. Asi na onye nke di okpara si sinye balance of 3 million. Enye go m ha di ego. I've given them the money months ago. Asi na onye nke di okpara bata village, no bata village, afi ya anya mari yo jide ego ememi onye ego. Na ha trust ya. Edu. Okay. Edu anom na live video. Okay. O gi nwa mere nji we bia isi agụ. Ogo mme na etinye m n'okwu. Agbon gị na phone gwa gị na onwe one guy na-eme live video. Si na enwe onye arụ adịrọ mmere fundraising 20 million. Nadia the 20 million na threaten ya because ihe m chọrọ ime echi bụ achọrọ m echi mkpọ nje police station de petition ka ọ bịa kọwaa n'ebe nna wee 20 million. Nedu ọkwa gị nwa kpọ ndị abịa n'Enugu eme meeting asị na ha ga-arụ ụlọ 16 million. From 16 million material gala ọnụ ọbụzie 19 million ọkụ ya. Yes sir. Asị na ha ga-eji 1 million naira wee mebere ya ọkụ ya ọkwa enyere isi ya. Thank you for watching this video. Please do well to subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts in the comment section, subscribe. Thank you for watching. God bless you. Please do well to subscribe and stay connected. Drop your own thoughts in the comment section. Thank you for watching.